siri malite njem, ọ gaghị amali ebe ọ na-eje. Igbo Izugbe has been taught to us by teachers of old. I have mentioned to you Mazi FC Ogbalo towards the promotion of Igbo language. Professor Nolue Emelanjo, ọkammụta asụsụ Igbo. He did a lot of work. Ndị Igbo bikonu jidenu nke unu ji. Teach, preserve, protect, promote Igbo language. See the new logo of this channel. Very delicate pot, but now surrounded by a bigger pot of our own generation to make sure that it is protected. This logo is still being developed. Anyị chọrọ iji otu akụ gbagbuo igwe nnụnụ. We want to use one stone to kill many birds at a time. Anyị ga-eleba anya ilu Igbo, akpaala okwu, okwu ntabi ire. Ngwalekwe nke a. Ndị garala mgba n'Aba kwuru na anaghị ama abada aga mgba n'Aba. Ndị garala mgba n'Aba kwuru na anaghị ama abada aga mgba n'Aba. Ndị garala mgba n'Aba kwuru na anaghị ama abada aga mgba n'Aba. Let's try another one. Akpa akwụkwọ nwa Amaka furu na afọ ofe. Akpa akwụkwọ nwa Amaka furu na afọ ofe. Ngwa kwuo ka ngwa. Peter bụ nwa teacher Peter. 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 Ngwalekwe nke a. Udu kwara okpo kpọmkwem. Ilu nke 7 n'ime akwụkwọ a kwuru sị, ọ dịghị mma mmadụ iji ụjọ daara enwe n'elu, which translates simply as, one should not fall down from the treetop out of fear if he meets a monkey up there. It simply means, don't be a coward. Be bold and defend yourself when challenged by somebody else. Ndị Igbo na-asị, ọ dịghị mma mmadụ iji ụjọ daara enwe n'elu. You're on top of the tree and you meet a monkey there. Out of fear, you simply crash down. Why? Ọ dịghị mma mmadụ iji ụjọ daara enwe n'elu. Ilu nke 8 n'ime akwụkwọ a. Proverb number 8. Ndị Igbo na-asị, onye na-eri awọ ya rie nke gbara abụba. Oriental brothers said, onye na-eri awọ ya riekwe nke isi furu efu. Anyone who wants to eat a toad should eat a fat and juicy one. If one is to make an unpalatable choice, it shouldn't be for the worst option. Onye na-eri awọ ya rie nke gbara abụba. If you're making a shameful choice, don't take the worst choice so that people will not blame you totally. Proverb number 12. Ilu nke 12. Ndị Igbo na-asị, ụkpara ntị ike na-ezu ike n'afọ nnụnụ. A stubborn or playful grasshopper ends up resting in the stomach of a bird. It means heed good advice in good time before you get yourself into serious trouble. When you are advised, listen to good advice. N'ihi na ndị Igbo na-atụ ilu sị, ụkpara ntị ike na-ezu ike n'afọ nnụnụ. Proverb number 14. Ilu nke 14 says, iji na-enweghị onye ndụmọdụ na-esoro ozu laa. Nna m gwara m sị na iji na-enweghị onye ndụmọdụ na-esoro ozu laa. A fly that has no advisor follows a corpse into the grave. He who has no good advisor or guardian usually ends up badly or gets into serious trouble. Dịka ndị nna nna m ha gwara m, iji na-enweghị onye ndụmọdụ na-esoro ozu laa. Proverb number 18 says, ehi na-enweghị ọdụ, chi ya na-egburu ya iji. Ma ọ bụ, ehi na-enweghị ọdụ, chi ya na-achụrụ ya iji. God kills flies, or God drives away flies for a cow that has no tail. God helps the helpless. Ndị Igbo na-atụ ilu sị, ehi na-enweghị ọdụ, chi ya na-achụrụ ya
eji. Ilu nke 19 isi kote ebu ọgbaya. Any head that collides with a hornet gets stung by the hornet. The proverb is advising people not to fish in troubled waters. Anybody who takes the risk of clashing with a stronger person or superiors gets harmed in such a misadventure. N'ihi na ndị Igbo na-ati ilu sị, isi kote ebu ọgbaya. Ilu nke 21, Proverb number 21. Nna m gwara m sị, ọ kacha mma ọkụkọ iji ọnụ ya tụwasịa akwa ya. It is best if a hen that laid an egg is the one that personally breaks the egg with her own beak and not somebody else. A person feels more anger when another person hurts him or spoils his valuable belonging than when he does so by himself. Secondly, it can mean narrating a story of something done by someone is best left for the person concerned and not by someone else. The person who did it is best for him to say exactly what happened. Nna m gwara m sị, ọ kacha mma ọkụkọ iji ọnụ ya tụwasịa akwa ya. Nna m gwara m sị, imo mmiri ochie anaghị eri onye ọbụla na-azọbataghị ụkwụ n'ime ya. That is, the Imo River never drowns anybody that never stepped into it. If you never step into a trap set for you or set for somebody else, you will never get trapped. If you avoid dangerous people, bad company, bad places or bad habits, you will avoid getting yourself into trouble. N'ihi na nna m gwara m sị, imo mmiri ochie anaghị eri onye ọbụla na-azọbataghị ụkwụ n'ime ya. These proverbs are in this book, so it is good if you avail yourself of a copy of this book. And please help me by subscribing to this channel and telling other people about this channel. Look at this idiomatic expression, onye ugwu lawa nwa anwụọla. The midwife coming to circumcise the baby should please go back home. Let him make a U-turn because the baby to be circumcised is already dead. It implies that the person coming for the rescue or to help a person in need should make a U-turn because it is already too late. This expression is appropriate for situations like bringing medicine after death. Somebody is already dead and you are bringing the medications. Ndị Igbo ga-asị ya, onye ugwu lawa anwa anwụọla. Ngwa kaile akpala okwu ndị a, ugo eberele na mgbagbu, which translates, the eagle has perched in the focus of the gun targeting to shoot it. What it means is that now is the right time to hit the target. The right time to act is now. Atachala m ọkwa jara gị eze. Nke eziokwu bụ na atachala m ọkwa jara gị eze. I have shown you my teeth after chewing breadfruit. What it means is that I have told you everything without any reservation. I have clearly told you the whole truth. Look at this one. Omianayom, mana okachanjo n'otu aba. It is obvious that the tree bore fruits in abundance, but one of its branches bore more fruits than any other branch. It implies that the situation is universal, but one area is more seriously affected than others. It can also imply the situation is endemic, but one particular area experiences it in epidemic proportions. For example, in this COVID-19, it is a pandemic that affected the whole world, but some areas were more adversely affected
than others. Omiana yom, kama okachanjo n'otu aba. Look at this threat. Ngeme gi ihe mere mbe n'ụzọ akọlị. Gị mefim, ngeme gi ihe mere mbe n'ụzọ akọlị. That is, I will do to you what was done to the tortoise at Ozakoli. I have to explain here that when the tortoise was killed as a sacrifice in a shrine at Ozakoli in those olden days, its shell did not save it. It was still killed. What this idiom implies is that I will deal ruthlessly with you. I will not show you any mercy at all, no matter whatever measure you use to protect yourself. Idiom number 19 says, it means, how is the python basking in the sun? What it implies is, how are you coping with life? It is comparable to the English greeting, how do you do? You may say like this, like that. You can reply whatever you like. O4G4, Ofala4. It translates, as the yams for planting still remain, so does the uncropped farmland remain. It implies, let's leave it there for now, even though we haven't finished with it. Or we will continue from where we stopped when next we meet. O4G4, Ofala4. That's how Igbo idiom will explain that.